Igbo ụlọ ekene m unu dịka unu si wee this is Igbo ụlọ EDOZIE and Igbo Development Union worldwide. Finally, anyị abịago na Lion Business Park Free Trade Zone here in Enugu. Oke nke anyị, oke nke ndị Igbo, ndị Hausa nwere nke ha, ndị Yoruba nwere nke ha, ndị South nwere nke aka awụ oke anyị. Anaghị adụ awụhụ onye ọ na-agburu ofu agụ egbuo n'agụ. Ọ ha agụleri ka eji akpọ ofu agụ. Ihe na-ebe a na-represent a group of ndị realtors na Igbo Rural Development Union worldwide. Ife a bịara ebe a today wee gba akaebe na Lion Business Park is real. Ndị Igbo lataba. Ebe a ga-abata Alaba International. Ebe a ga-abata Ladipo. Ebe a ga-abata Arena. Ebe a ga-abata Idumota. Ebe a ga-abata Balogu and more. Ihe a na-akpọ ndị Igbo niile nọ na the whole world, the whole universe latawanụ. Ihe a bidoro ihe a na-akpọ ọpụpụ Exodus. Onye nụrụ ya gwa ibe ya. Ihe dị ebe a wegharịara m da kamera nna lee ya. Ọ ga-abata onye ukwu na onye nta. Wee plan. Ị ga-enwenwu import gị ebe a nọkwa ebe a mekwe export. Biri ebiri. Ị nọ ebe a na-eproduce, ị na-ere ya ebe a. Security adị. Fence adịgo the parameter of this land. Concrete fence. Aka Igbo Rural Development Union worldwide bịara ịgba. Biko ntụọ ya aka ịkpa afa gị na ọ dụrụ izu ịbịa ebe a. Ka anyị na-ala ebe a ka anyị jikwa akwụkwọ nke anyị na-ala. Onye ọ na-enwere gị ala nke n'aha Jizọs. Ezi nwaada kpọrọ anyị afa gị gbapụ ya ọsọ. Afa m bụ Ebere Chukwu Obiadimma. M bụ Chief Executive Officer of Lisha Delight Property Limited based in Lagos. Yes. Ka efe na-agwa ndị Igbo. Ife na-agwa ndị Igbo bụ Igbo na tabanụ. Anyị edozigo obodo ndị ọzọ. Oge elugo ka anyị bata bịa dozie nke anyị. Na nke anyị bụ nke anyị. Thank you very much. Nna, oke n'afa gị. Afa m bụ ụfọdụ ile Nnaemeka Sebastian. Abụ m ereto. Ana m alụkọ with Jidekosik Limited. I'm also a rector. So, ebe ezimi na Enugu. Ihe na-agwa ndị Igbo bụ